Ofu mbọsị enwere ọmarịcha adaeze n'ofu alaeze ya sitekwara n'ezigbo eze. Nna mụtara adaeze na-emekwa ya nwa nke ukwuu. Nke a mere ya ka ọ na-anya isi na ọ bụ ya bụ adaeze. Oge ụfọdụ eze ga-agwakwa ya onwe obi umeala ebe ndị nọ n'akụkụ ya nọ, maka na ọ bụ otu aka adaeze kwesịrị isi na-eme. Ụmụ m, ọbụla adaeze m, ịbụ nwa nke na-eme nwa ọfụma, ị ga-eji obi umeala na-emeso ndị ọzọ omume. Mmadụ niile bụ ofu, ọnụ bụ na ife gaziri ụfọdụ, ife disiri ụfọdụ ike, mana adaeze ọ nụrụ ife ọbụla nna ya na-ekwu okwu. O jikwara ihe egwuregwu ya wee pụọ, ihe egwuregwu ahụ nke nna ya nyere ya mgbe ọ gbara arọ. Ihe egwuregwu a masịrị ya, mana mgbe na-adịghị anya dịka o bidoro igwu egwuregwu, ihe egwuregwu ahụ dakwara na mmanye elu maba na mmiri.